Tuveve tuvene maturuvene maskwatolo. Tuveve tuvene setuluvene setuluvene. Tuveve asewuleji no setuluvene. Tuveve tuluvene etuluvene etuluvene. Tuveve tuvene etuluvene etuluvene. Etuluvene etuluvene. Ezemo. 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 Bari mama. Chimo. Ewo ewo ewo. Agushi. Agushi. Ndị ọbịa anyị anyị nwetara anyị nwetara n'obodo anyị ahụ ka anyị nweta ndị niile a. Please, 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 please. Akwụkwọ na bụrụ bata. Amakwa m n'obodo anyị ka anyị nweta. We are innocent. Please, please. Don't hurt us. Agushi. What is he saying? Ezemo gịnị? Onye gbata gị n'obodo a? Nọrọ ebe a. Mee gị. Ime ọnụ ebata obodo anyị na anyị na-egbu ya. Ebe ka esi egwu ọ na-atụkwa gị iwe bata obodo a. Ọfọ e! Ọfọ na-agwụ nshi o! Ọfọ na-agwụ nshi. Ị makwa onye bata obodo anyị na anyị na-egbu ya. Anyị gbuo ya, anyị were ọbara ya wụsa na-agwụ nshi. Ọsị! Ọsị! I love you, baby. Gịnị ka ọ na-akọ? Onye nke ọ bụkwa mmadụ? You are my life. Gịnị ka ọ na-akọ? Ewo! Please come to me. Ọsị m please again. Gịnị ka ọ na-akọ? Ebe ka ọ na-eje? Ọ bụ onye mmụọ dị ya ka ọ gịnị? Gịnị ka ọ na-akọ? I love you. Ọsị gịnị? Ọsị! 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 Gịnị ka ọ na-akọ? Ewo! Ewo! Ndị mmụọ! Ndị mmụọ! Eze mmụọ! Ụmụ ụtụtụ e! Ụmụ ụtụtụ e! Ụmụ ụtụtụ e! Ewo! Ọra! Ewo! Ewo ewo ewo! Eze mmụọ gịnị? Ebe ka ị na-enyo na-enyo sochi? Gị ka ha na-akọ? Amakwanụ. Okwute. Omekeke ihe ndị a na-akọ. Ịjụọ m njụ. Ebe ka ha si? Chianu ndị a. Jenny! Jenny! What are they saying? He wants to kill me. Chianu ha. Chianu ha bụ. Onye go m iwu. Mechie n'ọnụ ọsọ. Ara ọ na-apụ. Mechie. To kill me. Please don't kill us, please. I'm begging you. I beg you. Onye ka ị bụ? Mụ na gị ọfụnụgo. Kedu ihe kpatara m na-eme gị anya? M nwere otu o si eme m n'ime ahụ. Please speak English. I don't understand what you're saying. Please don't kill us, please. O doro m anya ma m aghọtaghị ihe ị na-akọ. Mana aga m ahapụ gị. M hapụ gị. Mara na aga m alụ gị. Don't touch her! Director, you want to kill me? Ị na-ekwe abụ ka nkịta. Amakwa m ihe ị na-akọ. Na ana m achọkwa ịhapụ gị maka onye a. Mmụọ dị n'ọzọ nkọcha gị ike. Director. Nwunye m ebezina akwa. It's obvious the native doctor likes you. Like me? A native doctor? How can a native doctor like me? That is what I'm saying. That means we can be saved after all. But they don't understand what we are saying, and we don't understand them. Oh, God, please. God save us. God, please save us. Geenụ ntị. Isi ebe a ọnwụ, isi ebe a ndụ. Eze m, nna, kedụzi ka ị hapụ aka ha? Amakwa m ihe na-eme. Mụ na gbasa gị chee chikazo bi na-arụ ọrụ iji gburu onwe gị na-ajụ nwata nwa agbọghọ kịtịkpa ghụọ gị anya. Ihe ị na-eje bụ ije mmụọ, ị na-anụ okwu mmụọ ndị nwe ije mmụọ, mụ nwe ọnụ mmụọ. Eze mmụọ, ka isi arịgharịzi nwata n'ahụ ka isi arị ya n'ahụ. Kịtịkpa sụtụ arịgharịa gị. Lekwa agwụ isi ike ikpọdeshi n'ala jere m ije mmụọ. Lekwa agwụ isi ike ikpọdeshi n'ala. Okwute igwe egwu igwe omeke igwe a sị na ọ na-abịa elibe oke ehi elibe oke mmadụ maka oke ehi gbaba ọsọ oke mmadụ achụbụ ya. Unu zuru ka emee aka m ji ezipụ unu ka unu jee ozi a. Gaanụ chọgharịanụ ha n'ebe niile na nsọtụ obodo a niile. Chọgharịanụ ha ebe niile na nsọtụ n'ebe obodo a kwụsịrị. Jidenụ ha ma kpọtaranụ m ha ebe a. Ama m na ha aka agatara aka mana ka m dọkwu n'aka na ntị ka m taa ụkwa ji eze ma kụọ nkwa n'ihu akpọ. Unu agafekwa n'oke anyị na ndị agbata obi anyị. Ngwa gabanụ. Anyị agafekwa n'oke anyị na ndị agbata obi anyị. Tupu ndị agata aka ka m bịakwa. Ịgba agwa aka n'ọdụ gbagbuo onwe gị n'ọsọ ịgbagata ọsọ ija ụtụ ọhụ aga okwe mala nwanne m. Eyi ọkụ merụ deje ajụwa ajụjụ alajụ ma ajụwa ajụjụ alajụ mmụọ ajụwa ajụjụ alajụ eyi maka na eyi tụrụ ala wee biri nne niile ọkwa eziokwu oyi o ruo n'ụka anyị je mme mmụọ ruo n'ụka anyị je mme mmọnwụ ewo ewo oyi. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Onye kpọ nkịta bi ụka ebelebe. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Onye na-eshi mmụọ mmụọ ebelebe. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Mmụọ abata n'siti ebelebe. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Eze mmụọ in love ebelebe. Mbite ekwe n'obodo ebelebe. Anya m afụ ntị m ebelebe. Igbo na oyibo jee n'oru ebelebe. Love egbuo m egbuo ebelebe. Love asọpụrụ gị. Ike agwụgwọ m ike agwụgwọ m ịmakwa n'okwu adọ m ịmakwa n'okwu adọ m ije bụ kemgbe nya anyị dị eru ebe anyị na-aga ihe agụ na-anyụcha m ọnụ ebe a. Ije a na-eje bụ ije mmụọ. Mụnwa kene ka ịmụta etu esi eme ihe mmụọ. Mụnwa kene ka ịmụta ya. Mmụọ anaghị eri nne. Imekọta ihe ụmụ dị mgbe ụmụ ụtụtụ pụrụ ije ka mgbe nyanwa anwa nwude anyị anyị nwere nsogbu ka anyị jebe ije a. Nwata nwaanyị a na-achọ dị mkpa mma achọta ya ya ka m ga-alụ. Ị na-ebe a na-agba nwa mmụọ ị na-agba nwa mmụọ agụ ejire m na-anyụ m ọnụ isi m na ihe na-emebi ihe mmụọ nọ ije mmụọ ka anyị na-aga adịba nke ụdị akụkọ a. Ị na-agba nwa mmụọ agụ ejide m na-afị m ọnụ ije bụ kemgbe nya anyị na-agbagharị ime ọfịa nwebe ihe oriri baa m ọnụ. Ị na-agba nwa mmụọ orinne orinne ihe na-ekwu okwu nne ma mgbe ndị ama maka enweta ndị anyị ga na-eri site na be igwe gị na-eme ka ị gbapụo m afọ kịta ebe ịkọwago nne nje ọnwụ ụtụ ka anyị hụrụ yerecha ụtụ n'ime ọhịa nke agwụ n'ime oke ọhịa ka anyị lụsichagoro m ihe mme etigoro n'afọ ka m tinye ihe n'afọ anyị afọ ụtụ. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Eze mmụọ in love ebelebe. Eyi ọkụ merụ deje ajụwa ajụjụ alajụ ma ajụwa ajụjụ alajụ mmụọ ajụwa ajụjụ alajụ eyi maka na eyi tụrụ ala wee biri nne niile ọkwa eziokwu oyi o ruo n'ụka anyị je mme mmụọ ruo n'ụka anyị je mme mmọnwụ ewo ewo oyi. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Onye kpọ nkịta bi ụka ebelebe. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Onye na-eshi mmụọ mmụọ ebelebe. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Mmụọ abata n'siti ebelebe. Eze mmụọ na-anwa mmụọ ebelebe. Eze mmụọ in love ebelebe. Mbite ekwe n'obodo ebelebe. Anya m afụ ntị m ebelebe. Igbo na oyibo jee n'oru ebelebe. Love egbuo m egbuo ebelebe. Love asọpụrụ m gị ebelebe. Lekwa ha ka ha na-aga ebelebe. Nsogbu adị n'obodo ebelebe. Oke n'ọsọ ngwere n'ọsọ ebelebe. Ịchịkata agba awa gị ebelebe. Ikwu okwu akọ gị nsị ebelebe. Ịgbagata ọsọ ija ụtụ ọhụ aga okwe mala nwanne m n'ọgwanụ ka anyị si eme ya ogologo kwudaru ala kwụọ ya nnụnụ ọgwa ogologo kwudaru ala nwaanyị arịa ya elu ekwukwere m na wurigidi ọ bụ onye ka m ga-akọzọ bụrụ olu ka anyị si eme ya bụ ihe. Eze mmụọ na nwa mmụọ ebelebe. Eze mmụọ na nwa mmụọ ebelebe. Onye kpọ nkịta bi ụka ebelebe. Ịgbagata ọsọ ija ụtụ ọhụ aga okwe mala nwanne m n'ọgwanụ ka anyị si eme ya ogologo kwudaru ala kwụọ ya nnụnụ ọgwa ogologo kwudaru ala nwaanyị arịa ya elu ekwukwere m na wurigidi ọ bụ onye ka m ga-akọzọ bụrụ olu ka anyị si eme ya bụ ihe. Eze mmụọ na nwa mmụọ ebelebe. Eze mmụọ na nwa mmụọ ebelebe. Onye kpọ nkịta bi ụka ebelebe. Eze mmụọ na nwa mmụọ ebelebe. Onye na-eshi mmụọ mmụọ ebelebe. Eze mmụọ na nwa mmụọ ebelebe. Mmụọ abata n'siti ebelebe. Eze mmụọ na nwa mmụọ ebelebe. Eze mmụọ in love ebelebe. Mbite ekwe n'obodo ebelebe. Anya m afụ ntị m ebelebe. Igbo na oyibo jee n'oru ebelebe. Love egbuo m egbuo ebelebe. Love asọpụrụ m gị ebelebe. Lekwa ha ka ha na-aga ebelebe. Nsogbu adị n'obodo ebelebe. Oke n'ọsọ ngwere n'ọsọ ebelebe. Ịchịkata agba awa gị ebelebe. Ikwu okwu akọ gị nsị ebelebe. Madam, what has happened? I think he was going to sweet music. Huh? Why was you like this? Please! I am not in the mood for this your nonsense grammar. You better stop it, else I will slap you. Henceforth, do not open this gate for anybody until I ask you to do so. Am I understood? Okay, ma. Okay, ma. Hi. Hey, Okoro. Okoro. Madam, I must told you. I am very disappointment in you. I am disappointment in you. Huh? Disappointment in you. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problem. Tell me what love cannot conquer. Love is all that matters, that we need. It conquereth all things, it solves all the problems. Comes different forms, it comes many ways. It goes where it wants. Beautiful thing from the Lord. Love away, love away, love away, love away, love away. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Tell me what love cannot conquer. It's all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Tell me what love cannot conquer. Love is. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. You cannot control love, you cannot direct love. Love is a beautiful thing from the love. Love away, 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 love away. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. Tell me what love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Who are these people? Who are you? Ọkwa ịsa agụ na agụ. Nekwe nnu. Agụ uche wetara nnu. Ogbo dị m n'afọ ataka. Ọtakachicha na m afọ. Bịa nye ogbo nni. Akwụsị. Tụfịa akwa. Ewe. Hey! Akwụsị adị egwu. Hey! Oriri agba. Buru nke a dị ka ha na-apụ ala. Hapụkwala ya onye ọbụla. Onye ọbụla ti ọsọ. Hapụla ya onye ọbụla ti ọsọ. Ụmụ ụtụtụ ee! Ụmụ afọ yi. Ụmụ ụtụtụ ee! Nni agba, nni agba. Ewe. Akpụ ha na-amakwa mma. Akpụ ha dị ka akpụ ụmụ ụtụtụ. Eche m ị nwere ofe nke. Sura na-eme ihe dị iche iche. Ama m ọhịa ọka ọdụkwu iche. Hey, kamgbe abalị ole? Kamgbe abalị ole? Eze m iwere anụ m. Iwere anụ m. Eze m iwere anụ m. Eze m iwere. Ị makwa ka metụkwa anụ m ọkọ ọzọ merụ ha. Onwe na-emegiri izu. Rie nri. Rie nri ka leta onye anyị na-achọ. So if not for that native doctor, we would have been dead by now. Eh? Hey! And there was something he kept saying, you know, he was just repeating, and was pointing at me. People know what he was saying. I didn't really get that. I don't know what he was talking about because that wasn't my language. I'm still in shock. I don't even know what to say yet. My mother would have just died on the announcement of my death. God forbid. It's not my portion. Ah! Sarah, you are funny. Who will know if you are dead or alive? After all, they don't know where you went to. So please just thank God you are alive, that's all. Alive, that's all. God, thank you. Oluwa, thank you. Thank God. Well, for me, I think I would love to see that native doctor again. Yes, just to tell him thank you. You are not serious. What? He saved our lives. What are you talking about? Yes. Eh? How can you say a thing like that? Even though he helped us, I never want to see him again. Not ever. Anyway, what am I even talking about? I know we're not going to ever see him again. Yes, of course. So you know you're sounding this serious. Yeah, you look good, baby. Oh, you're beautiful. Seriously. Let's go in. Oh, let's go in. Let's go in. Love is all that matters, is all that we need. It's conquered all things. Mmiri eji eji ezola. Mmiri eji eji ezogo. Oke ọkpa eyiela akwa. Oh! Mba, gwanụ m. Mba, gwanụ m. Ọchịchị agbago n'ụmụ ụtụtụ. Ka ihe anyị ga-eme ka ebe anyị ga-esi ebe a wee gaba. Ka ihe anyị ga-eme ka ihe anyị kedu ihe anyị ga-eme ka ebe a ga-esi wee chọba anya n'afọ n'ụmụ ụtụtụ niile ụzọ. Ka ebe a ga-achọba anya na onye ndu ya. Oke ọkpa eyiela akwa. Akwa achago n'ọdụ igwe. Eshishi ehiena. Eshishi eshiele. Ka ewunye a na-ana anụ na ntị. Arụ eme. Igwe. Ka awa arụ. Arụ. Oke ọkpa eyiela akwa. Ọkụkọ nye ụwa na-alọtakwa. Hey! Kedu ka esi akwa onye ukwu wara ka ije na-awọsị na ya marọ nke ya ga-ebe mmiri eju ya n'ime. Ew! Kamgbe m ji wee bụrụ mmadụ togide wee bụrụ igwe ruo tata, Afụtụbe m ụdị ọnọdụ a. Maka ngwa unu nke bụ eziokwu. Amakwa m ihe a ga-eji mee ji abana ka e were ya sụọ nri. Egwu a karịkwara ude ekwe. Ihe kakwa nte bakwutekwere nte na nnu. Hey! Akabikwa m ala. All the problem, tell me what, one love cannot conquer. Love is all that matters, is all that we need. Okoro! Madam! Madam, I am there. Are you stupid? How can you be there when you're here? No, I was sorry. It was not happened again. It was not happened again. I just complained about the one you said, and you are saying another one. Is something wrong with you? What part of the bush are you even from? Bush family. You're just an idiot, Okoro. An idiot. Take this money. Okay. Buy me airtime. I mean recharge card. Okay. Huh? 3,000 naira on end. Use the remaining change to buy anything for yourself. I said use the change to buy anything for yourself. Madam, don't be anger. That anything, was it a new product? Is it like a chin chin biscuit? Just get out, Just anyone, buy, please. Be fast. Oh, you know it is confusion, eh? Be fast about it. Oh, okay. I'll be fast about it. A gwara gị na agụ usi mana anyị nọ n'ije a. N'okporo ọ pụtala anyị ihe oriri. Anụ ọdịcha ka anụ nchi. Anụ. Ị na-ere nwa nwa mmụọ ngwa gị okwukwelu. A gwara gị na ọmụ na-anụ ihe ndị mmụọ na-ekwu. Mụ na ụlọ m na-agba papapapapapapapa ihe ị nwere ije mmụọ. Mmanya ịnụ okwu ndị mmụọ. Ama na ewu nne ya aga ebe ahụ nwesị gị ka isi ụzọ ahụ. Ka isi ụzọ ahụ. Ụmụ agụ usi na anyị nọ n'ije a. Obi sie ike. Anyị ga-achọta onye anyị ga-achọ. Anyị ga-achọ ibi chọta ya. Mmanya ha ji agbara ọsọ ya. Hey, stop there. Hold it right there. Officer, officer, look at them. They came to my shop, ate my food, chased my customers away, even destroyed everything in my shop. Young men, is that true? Young men. Is that true? Now, listen. You are under arrest and you have the right to remain silent. Whatever you do or say here will be used against you as evidence in the court of law. Although you have the right to an attorney, if you don't have one, the state will provide you. Now, move. Don't waste my time. Don't make me use force on you. Move! Are these people normal? Oh, madam. Are you sure these people are normal? Officer, they are normal. Eh? They are just pretending. Just forget them. Do your job. I don't have time to waste. Don't waste my time. Move or I will move you. Move. I say move. Don't make me use this thing on you. Move. Stop dragging it. Stop. Oh. Oh. Listen, if you don't want this thing inside of you, get up and move. Ọkwa ihe o ji n'aka gbara ihe agba ka mkpụ n'ala. Chiro, ọ dịkwa ka ọfọ ndị be ha dị ihe ahụ ji n'aka. Ọfọ ndị be ha nke a bụ ọfọ ha o. Ihe ahụ ọfọ ha. Ọmụ, ọfọ ha na-agba ka egbe eluigwe. Egbe eluigwe. Ọmụ. Ọfọ ndị be ha ka o ji n'aka. Ọ na-agba agba. Ọmụ. Ọfọ nke anyị. Ka anyị ngosi unu na ọfọ nke anyị dị iche na ọfọ nke unu. Ọfọ ndị be ha. Ọfọ nke unu na-agba ka egbe eluigwe. Ọfọ nke anyị nwere ihe ejebe. Ọmụ. Ọfọ ha na-agba ka egbe eluigwe. Anụ m ụdị. Ka anyị gbazie ihe ọfọ anyị na-afụ. Ọ dịkwa ka mme onye a ka ọ ghọọ adaka enwe. Ọsụkwa gwa na-ekwu ụdị okwu a. Dịgodo onye na-eche ntị ka ime ka ọ ghọọ adaka. Onye ama ndị mmadụ adaka na adaka ama ndị ya mma. Chọọ nnụnụ ma onye a ka ọ ghọọ nnụnụ. Chọọ ụmụ kirikiri nnụnụ. Onye ga-adị ya mma n'ihu. Don't waste my time. Don't waste my time. Please, please have mercy on me. I have families. Please turn me back to normal. I am sorry. I won't try it again. Please, I'm sorry. Please. I have families. No, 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 no! I don't need my again. No, no. Bịa ka ị kpọtakwuo ndị agwụ isi bụ ụnụ. Agwaghị na onye a ga-adị mma na nnụnụ. Na ka ọ bụ sọ mma na nnụnụ. Onye a dị na nnụnụ. N'elu ka ọ bụ sọ mma. N'elu ka ọ bụ sọ mma. Ajụjụ ala jụọ eyi maka na eyi tụrụ ala wee biri nne niile akwa eziokwu oyi ruo n'ụka anyị ji eme mmụọ ruo n'ụka anyị ji eme mmọnwụ ewo ewo oyi eze mmụọ na-anwa mmụọ ebelebe eze mmụọ na-anwa mmụọ ebelebe onye kpọ nkịta bi ụka ebelebe eze mmụọ na-anwa mmụọ ebelebe onye na-eshi mmụọ mmụọ ebelebe eze mmụọ na-anwa mmụọ ebelebe mmụọ abata n'siti ebelebe eze mmụọ na-anwa mmụọ ebelebe eze mmụọ in love ebelebe mbite ekwe n'obodo ebelebe anya m afụ ntị m ebelebe igbo na oyibo jee n'oru ebelebe love egbuo m egbuo ebelebe love asọpụrụ m gị ebelebe lekwa ha ka ha na-aga ebelebe nsogbu adị n'obodo ebelebe oke n'ọsọ ngwere n'ọsọ ebelebe ịchịkata agba awa ebelebe ikwu okwu akọ gị nsị ebelebe ịgbagata ọsọ ịja ụtụ ọhụụ aga okwe mala nwanne m n'ọgwanụ ka anyị si eme ya ogologo kwudaru ala kwụọ ya nnụnụ ọgwa ogologo kwudaru ala nwaanyị arịa ya elu ekwukwere m na wurigidi ọ bụ onye ka m ga-akọzọ bụrụ olu ka anyị si eme ya bụ ihe. Okoro ibuchago ibuchago Okoro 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 nwamba amalu Okoro Okoro nwamba amalu. Agusi agusi isika. Hai tufi agwa agusi. Okoro ụmụ ụtụtụ niile chere ịnwụgo. Anyị chere ịnwụgo. Ọwọ́ sọ́kọ. Chala biko chekwaba m eze mmụọ ebe ọ bụla ọ nọ na. Hey. Onye ma ma ọ dịzikwa ndụ? Agụ nsị, biko, biko ana m ayọ gị chekwaba m ya ebe ọbụla ọ nọ na biko, biko debe m ya ndụ. course, it should be. Oh my Lord. Thank God we survived that incident. Like, seriously. You know what, guys? You know what? For this simple reason, I am hosting you guys at the club tonight. Wow. Yes! Just get ready. We are clubbing tonight, baby. Just be your best attire, okay? I'm going to host you guys tonight. Ah, he's on my door. Ah, he's on my door. I'm a one in the jealousy. Madam, madam, for what's up, boss? For what's up, boss? I was back. For what's up, boss? For what's up, boss? I was back. What could ever move, Nemukuna and Doyatina on the Mana farmer na kunu dị ọcha. No na nwụla. Eme aba n'ime ka ngwa na unu abụrụ ndị ọjọọ. Unu adịghị egbu ndị mmadụ eh? Okoro, what is wrong with you? Why did you open the gate for them? Why? For what purpose? For what purpose? Madam, I wasn't to understand though. That we are Ezemo and the one more from my land, Omotutu. They said they is looking for a beautiful girl that they is want to marry. So as my people, I used to beg you to allowing them slept in my room. In my own house? You're very stupid. You're mad. Is something wrong with you? On whose consent? Why? Can you just open the gate for them? In my house? See, guys. This is our home. This is our town. There is no way they will come here and kill us. Okay? I suggest we boldly go out there and know why they are here. Didn't you hear what Okoro said? That they are looking for a girl they want to marry. Director, it's obvious they are looking for Jennifer. Excuse me, Diopi, how can you say a thing like that? Just tell me how. Am I the only beautiful girl in this town? Look at what you're saying. Just look at what you're saying. I still suggest we go out there and know why they are here. We can't continue hiding like this. We cannot. There's something I don't understand. How do they know this place? Eh? These people, they are very powerful. Though. They are very, very powerful. It's okay, it's okay. Diopi, are you still with that money? Yes. We'll just go out there. Let me go and settle them. So that you can't look for a place to stay. A hotel or something, anywhere. Let them just go and stay, please. Not in my house. Okoro. Okoro, let's go. Let's go. Hey, Ezemo. Amadio! Amadio ekele! Nwa mmụọ jelu m ije mmụọ. Nwa mmụọ jelu m ije mmụọ. Nnekwe nwata nwaanyị anyị na-achọ kamgbe. Anyị wee gbaga ịgba na-asa, mmiri na-asa, obodo na-asa, na ngwongwo na ngwongwo ihe ọnụ na-adọbacha nwa ihe ọrụ na-asa. Wee bụ ya. Okoro, ọ kwara nwata nwaanyị abụ onye a na-agba gị. Anyị na-achọgharị kamgbe m ga-anụ. Gwa ya na ọ nwunye m. Nne nụ. Ezemo, nna, ịkwa akwụnọ nke ụtọ ezigere. Emuma? Odokwo gaya na onye na-ekwu maka ewu nne m ukwu. Na onye a na-ebe a bụ nne m ukwu. Kedu ife na-akọzi ya? Nwunye m nụ. Nwunye m. Hey! Amadi ọha arụtakwa ọrụ. Ịmakwa na nwata nwa anyị chọrọ iji wee chụ aja. Ọnya ka Amadi ọha ji zọpụta ya. Njọkwa iji achụ aja. Ome m na-ahụ. Njọ iji achụ aja. Ome m na-ahụ dị nke. Chere. Tupu na were m ebe a. Unu na chịkọrọ m na nne m ukwu na ndị ọya bịara ala anyị. Kpọmkwem. Aka m asịnụ. Okoro. Okoro, why are they pointing at me? Why? Sorry. But you told me that I should told you that he loves you. Huh? That he loves you and he wants to marry you. God forbid. That you and your friends goes to my land. As in you went to my land. Hey, Okoro, please, tell him him, I said, God forbid. I cannot marry a native doctor. Let alone someone that does not understand English. Okoro, I cannot. I cannot. Please, help me take this money, give to him. Tell him to go. Eh? That this one is appreciation. They should just go. Pet him. Know what you tell him so that they can Madam, go. Was this not much? It's not much. Give them, much. Give them everything. Just tell them to take it. Eh? Okay. Please, please, be fast. Do your work. Yes, mo. Oh, they were no go. Ya go. Name goes can you give her? Baba go you. Also, that on ya. Ya na ndo ya jinka we na ekene unu. Na-asụ unu, unu emeela. Ọtụtụ wee sọpụtaba, unu enyere ba aka, ọkụ akọrọba, anwụnta atarọba. Na njide nke a, o? Mana ọkarakwa agwụ. Nke kachasị nke bụ asị m gwu na onwe ife ga-emenata n'ụwa o wee nụọ gị. Ị na-esi ya ka ozu. Ibu iti. Ị na-esi eze mmụọ eze mmụọ. Oh, nwunye m. Gwa ya na nnabatara ekene. Otu o si kene anyị maka ọrụ ọma. Ma nke akwụkwọ nne. N'ọchọ akwụkwọ nne. Ọ bịa n'ụmụ ụtụtụ, egwere m mgbọrọdị. Arịrịa nchụanwụ a. Kpatụọ ya aka. Nke ịchịkọrọ ibe mama, ọ ga-agba akwụkwọ nne nke ndị be unu. Ọ chọọ akwụkwọ nne, ọ bịa ya kpanye ya akwụkwọ nne. Chere ya achụpụ m ihe ebe a. Akwụkwọ nne ka mma. Ebe a bụrụ akwụkwọ eji esi ibe. Ebe a bụ ego ndị ọcha. Ị nwere ego ịba n'afọ igoro ife ọ bụla ị chọrọ. Ịma ọ dịrọ ka obodo anyị ọ ga-awụ ebe ọ bụla ị gara i were ihe otu o si wee masị gị ịma nkwụ ụgwọ mana ijide nka igoro ife otu o si wee masị gị. Ebe ọ bụ ego oyibo. Ebe ọ bụ ego oyibo. Ọkọ, gbu ya ma emere elu omenala. Eji nwunye m ana. Ụmụ, ngwa ka anyị na-agbuo na ya erugo. Gwa ya, enweghị ihe ga-eme ka a ghara ịgba nwunye m wee na. Eze mmụọ aba ụlọ. Nwunye m ka ọ nwunye m wee na. Eze mmụọ aba ụlọ. Eze mmụọ aba ụlọ. Ejide gị ihe egote amadị ọha ndị ọcha. Why did you let him enter my house? Why did you allow him to enter my house? Madam, I must spoke. I must spoke. He said I should told you. In fact, I should told all of us. That he was not live here. He was not, in fact, he was enter inside. He was not live here. If not, he was take you as wife to our land. Hi. We have to call. For what? No, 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 no. The arrest us. Don't call police. Why? Police was not have business here. Police was not have business here. If you call police, police come here. Come here, SMO, use charm. Kill everybody. Kill everybody. Please, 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 director, please, please. Just forgive me, short police, please. So we have for big shit. Police, we are really in for big shit. Where was he gonna put Ikensi? What did he say? What was that? What did he say? What was that? What was that? I told you, if Ezemo should hurt you, block us. Blockage. Hey! No, no, we have to call the police. What? Please, please, please. Wait, what do we do now? Hmm? I'm asking you, asking me. What does we do? Hey! I'm finished. Hey! My love. Ezemo, what are you doing? Hey! Nwa eze mmụọ eruo ụlọ. Eze mmụọ eruo. Nwa mmụọ nke a gbakwa egwu. Hey! Lekwa ọnwa. Ọnwa nke anyị na-eti ogbere. Ka ebe a na-etigasị etigasị. Ọnwa ha na-etigasị ebe niile. Ihe niile dị iche. Ihe niile dị iche. Ka anyị zuo ike anyị ejegbu onwe anyị n'ije. Nwa mmụọ zuo ike anyị ejegbu onwe anyị n'ije. Ka ọ dụkwa ka ahụ. Ihe a niile dị egwu. Nwa mmụọ nọdụ anya. Hey! Ka akwụkwọ gịnị? Ọ na-emina kwa emina. Ọ na-emekwa mmina. Nke a na-eme. Ọ na-emina emina. Ka a na-eme jaga jaga. Nwa mmụọ. Ka nwoke ahụ kedu nwoke ahụ na-enye anyị nsogbu. Wepụta ya na ọtụtụ esi etikachi. Nwoke na-enye m nsogbu n'akpa. Nwoke na-eme waka waka waka. Na nwoke a na-enye m nsogbu na nwoke a na-ebe na na Hey, Please don't kill me. Please help me. Please help me. Please. Please. Forgive me. Forgive me. Please don't kill me. Don't kill me. Forgive me. Don't kill me. Forgive me. Look at you. Hey. Oh. Hey. Hey. Madam, madam, if you ask me, I must tell you the truth. This place we were sitting was not good. You see, electricity shock. I was not here. See, so I suggested. We went inside. Go inside? And see what they told us. What do we do? I think it's right. We'll have to go inside. You mean we should go inside? Come on, let's go inside. Director. Are you sure? Are you sure? No, let him lead. Let him lead. I have a pointer. Okay, no, please. Ezemo, babem. Ezemo, babem. Babem, Ezemo. Babem. No. What is this? Is this a joke? Is this a joke or what? No, no, no. We need to call the police. We need to call. What's my phone? We need to call. Please, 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 do not call it. If you call the police, they will join the job. Hey! The bird speaks! The bird speaks! I am not a bird. I am a human. They turned me into this when I came to arrest them. I am a policeman. Please help me. I finally help me. God. I can't believe it. Am I dreaming? Eh? What is going on? Please, Okoro. Okoro, I beg you. Talk to your SM must release this man now. Please! Just talk to him, please. I will do that. Ezemo. Okoro nwanne m. Ezemo. Okoro nwanne m. Dike dike. Okoro nwunye m ọ kibe ya. Ozugbo eh? Get ka m unu na-anya ọfụma. Eh? Ọfụma ọnọdụ adịrọ mma. Eh? Bụrụnụ maka aha Amadioha. Gbagharụ na onye a n'ebe a. Gbagharụ na ya tọpụ na ya n'agbụ. Maka unu na-anya ọfụma unu ga-afụ na ọ tago ahụhụ. Okoro ọbịago weta ahụ. Tọpụ ya n'agbụ. Okoro tọpụ ya n'agbụ. Okoro Ịma ihe o mere? Tọpụ ya. Ịma ihe ọ gara anyị? Tọpụ ya n'agbụ. Chukwu nyere anyị nsogbu. Ka were maka Okoro nwanne m wee hapụ m. Mgbe ọsọ dị ihu m, gị kwara m ugwu, ọmụ weze nwụọ. Ụmụ ụtụtụ. Onye kwere eburu mmiri tọgbọ iko. Ịma ọfọ agwụ nshi. Ịma ọfọ agwụ nshi. Ewezugo Okoro nwanne m. Ewezugo Okoro na nwunye m ahụ ga-anụ. For what purpose? For what purpose? For what purpose? Are you sure? She will does it. You all can't just leave me like this. You can't leave me like this, no. Director, please. You push your state it tomorrow, please. I'm begging you. Hmm? I asked you to follow me to my house, but you refused. But I can't leave my house for them like that now. You know, I can't just... I can't. I can't stay here either. Not with native doctors. I can't. It's not possible. Me, as long as these people are still here, I will not spend the next 30 minutes here. I am so scared. I don't want to die. Not now. You know what, Director? If people don't want to go, in fact, I'm leaving. Hey, what am I doing? DOP. I'm going. DOP. I am going, please. Hey, Sarah. Hey, Director, please. You can't leave me to suffer here alone. No, you can't do that to me. Don't forget, you were the one that took us to that land. Please, you have to stay here with me, please. Please, I'm begging you. Please, I'm begging you. Please, please. The director, please. Please help her. Please help her. Didn't go now. As you can saw, my madam is now helpless fullness. Eh? If you wanted now, what will she do? What will she do? Eh? Please. Hey! Please. Eh? Didn't go. Director, please. Director, I'm begging you. Why are you doing this to me now? So you want to leave me and this people here alone? But this is not fair now. Director, eh? Please, eh? Didn't go. Eh? Use your woman sympathetic. Woman synthetic. Please, eh? Please. Please stop! Do you want to break the television? Okoro! Please tell me. Stop it! You want to break my television? You want to break it? Don't touch it. As it stands now, what do we do? The director, I wasn't know. I wasn't know. Even me, I too is afraid of him too. I too is afraid of him too. Please let Madam Jenny marry him now. Are you stupid? Are you mad? I wasn't thinking like that. So that troubles will stop. Talking rubbish. Are you mad? Come, get out of here and think. Get out! Ka nsori ara ahụ na-amụta na Where are you going to dress like this? I was coming to your house to tell you to dress up. We're supposed to go meet one of my friends who will take us to one powerful juju man. I was even trying to reach you this morning. As for the juju man, please, just forget about it. Because this one here, you see this one, is enough. I'm rushing to see my reverend father. I want to go and meet him before things get out of hands. I am tired. Are they going to see the Reverend Father with you too? Ken, this is what has become of me. These people are all over me. I can't just do anything freely anymore. They follow me anywhere I'm going to. Even when I am bathing, they are there watching me. You can imagine. Okay, you know what? I will take my leave now, okay? Call me when you're done. Okay. Okay? Okay, thank you. Okoro, open the gate! Okoro, open the gate! Hey! Okoro! Okay, okay, ma. Afternoon, How are you? I'm fine, thank you. Blood of Jesus! I bind you in the name of Jesus, you foul spirit. Go back to where you came from. Father, please hold on. Jesus. Hold on, Father. Why are you asking me to hold on? How can you bring native doctor into church premises and ask me to hold on? I'm sorry, Father. I know how you feel. But believe me, they are not harmful. We will still need your prayers. But Father, please listen to me first. Please, they are not harmful, Father. Okay. Let me think first. Just ask them to stay somewhere. You didn't give me... Okay, thank you very much, Father. Jide agwụ ọfụma agha dịkwa biko ogwunye meje jide agwụ ọfụma agha dị ọgụ na-abịakwa ọkwa eje ebe ewo ewo gwanụm chi ewere ụtụtụ jee n'obodo nna mụrụ m ewo ewo gwanụm gịnị ka m ga-eme ya nwe ihe ebelebe gbuo ebelebe gbuo ebelebe gbuo n'ala nna m mụ ochie m ụtụtụ gwanụ gịnị ka m ga-eme ya nwe ihe ogologo kwụdaru ihe dị egwu emela n'obodo ụmụ ụtụtụ. Ịma ụkwụ ji agụ n'ụwa mana bịara ya ụgwọ oke osisi ada ụmụnnụ na-awa arụ mmemme akwụachanụ n'ọmụ onye gwa m ebelebe gbuo na aga ekwu N'eziokwu, oke ọchịchịrị adakwasịla ala anyị abụ ụmụ ụtụtụ. Onye ajụjụ anaghị ewu ụzọ kwere eziokwu ana m aga agata ihu akawa azụ ọ gịnị na-emezi Ife na-agbakagodi m isi bụ na mụ abụ okwute amara ife na-eme. Arahụbeghị m ụra kemgbe. Ọ dị m nnọọ ka ọ na nrọ. Agwụnsị agbakute gị anya azụ. Ụgbọ mkpa Kedu ihe ụmụ ụtụtụ ga-eme ugbu a? Kedu ihe ga-eme? Chai! Isi agha sasịa m. Isi agha sasịa m. Mezie m mbere ebere. Agụ nshi. Isi agha sasịa m. So, my daughter, this is what you've been going through. Yes, Father. It's okay. Father, I need your help. Because I cannot marry a native doctor. Father, see, they hate strangers. And I believe one day they might use me as sacrifice to their gods. But I cannot marry a native doctor. I Jennifer, cannot. My daughter, listen to me. God said that He is going to bless you. He's going to give you long life. He's going to bless your family. He's going to bless your future. If only you can listen to Him. How? Now, you are going to marry that man. See, God wants to use you as a vessel to liberate that land, to help that man out. Okay, let me tell you, do you know that you would have been dead by now? You and those of your friends. But God saved your soul because of what He wants to use you for. Yes, you will marry that man. Yes, says the word of God. Don't doubt the word of God. But I came to you for you to help me. I know. But I look at what you're telling me. That is the help I'm giving to you. You will reap what you sow. Where do I start from? Start from somewhere, my daughter. You have already started. The journey is so far, but you have to finish it. Okay? It's okay, it's okay. Clean your tears. Stop crying. I know how you feel. I know. Stop crying. God will see you through, okay? Okay? God will see you through. Surely must see you through. Eh? It's okay, it's okay. It's okay. Stop crying. It's okay. It's alright. It's alright. Tell me what, love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. Tell me what, love cannot conquer. Love is all that matters, is all that we need. It conquereth all things, it solves all the problems. What is that? What is the meaning of this nonsense? What is all this? What is it? What? What? Nonsense! God will punish all of you! Nonsense! Ife abụọ kwa nne m ukwu mma ọfụma, kedu ife mee ya? Ọ nwere ife anyị mere ya. Ọ dị ka ibe akwa ọ na-amasị ya. Ọ dị ka ibe akwa ọ na-atọ ya ụtọ. O ji ibe akwa mere nri. Ọ ka o si eme. Ọ ka o si eme mgbe ọ bụla na-amasị ya. Eze mmụọ. Eze mmụọ. Eze mmụọ. Eze mmụọ. Ọmụ dị ya. Ị na-amapụrụ m obi. Ọmụ. Ọmụ. Ọmụ ịdị ka ofeke. Ebe ịdị nnọọ ka ofeke. Ana m afụ onwe m. Ọmụ. Ọmụ. Gịnị ka o yiri? Ana m abụ ibu ọ. Ọ dị ka mmadụ eze mmụọ.